Gọọmenti Anambra steeti site n'aka ụlọ ọrụ steeti anaghị maka okwu gbasara mmepe n'uto nke ụlọ ahụike nta dịgasị iche iche agago n'iwu wee chịkọba ọgbakọ ndị eji okwu ha agba izu nke were otu ụbọchị gbadoro kpọmkwem n'ịtakọ isi ọnụ maka mmalite agafe amalite ịtụ ọgwụ mgbochi megide nje ọrịa papilloma virus. Ka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. Ọgbakọ nke ndị eze ọdịnala, ndị president general, ndị na-enyere gọọmenti aka ịlụ ọrụ na ndị ọzọ okwu ha na-adagbu ụwa m bịagasịrị ka onye na-akụzi maka ahụike na steeti a bụ Oriakụ Ujuonwegbuzina mere ka mata na ihe kpatara eji kpọkaba ya bụ ọgbakọ bụ ilele etu esi nwee gba ọgwụ nke HPV agbaburu na steeti a, nenekwa mpụtara ya nakwa ihe iche aka mgba enwetara oge ahụ, ma kọwaa na ya bụ ọgbakọ bụ nke a ga-anọkwa tụpụta atụmatụ nke ahụ nwa bekee kpọrọ improve HPV coverage n'ọnụ bekee, nke a ga-agba ụmụaka ụmụ nwanyị dị afọ 9 ruo n'afọ 15. Ka anyị ụmụ anyị in our various communities ha access our primary healthcare centers to obtain this vaccine. Onye bụ onye Director Disease Control na Immunization n'ụlọ ọrụ Anambra State Primary Healthcare Development Agency, Dọkịta Nnamdi Uliagbafusi, rịọziri ndị ahụ okwu ha na-adagbu ụwa m ka ha biko gaa n'ime obodo dị iche iche gbasaa ozi maka ịgba ọgwụ HPV ahụ ma gbawanye mbọ hụ na ndị ahụ ekwesịrị ịgba ya bụ ọgwụ bụ ndị a gbara ya ka ọ wee mịta mkpụrụ nke gọọmenti bụ n'obi. Ọgwụ a na-enye aka onye virus abata n'ahụ onwe ike ịstọpịa in progress. Site n'Ọka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.